Maazị Stanley Onuegbu nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS bụ nwa afọ ọbaofe mmiri na kansụl ime obodo Ọka North ejikọgo njikọ alụmdi na nwunye ya na ọdịanobi bụbu Nwada Davina Chibuzor bụ onye na-ndụ na kansụl ime obodo Anambra East. Ya bụ mmemme agbamakwụkwọ nakwa ịkụ ngaji n'eze were ọnọdụ na International Chapel of Elegance Ọkpụnọ nakwa Cathedral Church of St. Faith Hall dị na Ọka, ma bụrụ nke ndị ezinụlọ ndị enyi di na nwunye ọfụ ahụ bịara iji wee sonyere ha wee ṅụrịa maka ya bụ mmemme agbamakwụkwọ ha. Onye ọla anyị bụ Emmanuel Okonkwo kọrọ n'uju ka ya bụ mmemme si wee gaa. N'okwu Chukwu ya na ya bụ ihe mmemme ịgba akwụkwọ, pastọ nke ụlọ ụka International Chapel of Elegance, pastọ Ebenezer Eze, gwara nnọọ ya bụ di na nwunye ọhụụ ka ha bụ ndị ga na-ahụrịta onwe ha n'anya, na-asọpụrụ ibe ha ma na-enyekwazi ibe ha nkwado oge ọbụla. Ọ gwakwazi ha ka a gbara ihe ọbụla nwee ike iweta tigbuo zọgbuo na alụmdi na nwunye ha, ya nakwazi ihe ndị nwee ike igbochi atụmatụ Chineke nna nwere nyefa ịpụta ihe. N'okwu ya, onye jibu ọkwa Director nke News and Current Affairs Department nke ụlọ ọrụ Anambra Broadcasting Service bụ Maazị Gebe Ọkpalaeze, onye bụ onye isi oche nke ya bụ alụmdi na nwunye, kpere nnọọ ya bụ ndị n'ụdị na nwunye ọhụụ ekpere ka Chineke gaa n'iru n'ijidesi ike ma mee ka ịhụnanya zuru oke rie ihe ga-adị n'etiti ha ruo ọgụgụ, dị ka o si wee kọwaa onye ji ọkwa Director nke Programs n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service bụ Oriakụ Nneka Ekwunife. Ya bụ ndị n'ụdị na nwunye kwesịrị nnọọ ịdị na-aghọta onwe ha, na-enyere onwe ha aka ma na-enwe ntụkwasị obi n'etiti onwe ha iji wee merie ọghọm dị iche iche nke na-eso alụmdi na nwunye wee na-abịa. Ya bụ ndị n'ụdị na nwunye ọhụụ bụ Maazị nakwazi Oriakụ Onuegbu kenere nnọọ Chineke maka ime ka nlọ ha na-arọ kamgbe ịnụ di na nwunye bụ ihe pụtara ihe nke ukwuu, ebe ha kọwaziri onwe ha dị ka mmadụ pụrụ iche nke Chineke kwadoro nnọọ ka ha bụ ndị ga-anọkọ ọnụ, ebe ha kwesịrị nkwa na ha ga-aga n'iru ịhụnanya nakwazi ịkwanyere onwe ha ugwu wee ruo ọgụgụ ndụ ha. Ya bụ ihe mmemme bụ nnọọ nke a nọrọ n'ime ya wee wee achịcha bekee nke alụmdi na nwunye. Di na nwunye ahụ kwekwaziri onwe ha nkwa ịhụrịta onwe ha n'anya ma gbakwazie egwu dị iche iche. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.